O nwere ife m chọrọ igosi unu maka na ọ dị be ndị. Achọrọ m igosi unu ee Obenebe ụzụ dị na na n'azụ be anyị. Ịghọtago? So ọ bụrụ na o nwere nwanne gị nwoke na-eko case too much ma ọ bụ enwe problem, dutere m ya na ama m ife m ga-eme ya na anọ m n'ukwu Obenebe ụzụ na m ga-eme ya. Lee ya, ị na-anya ya afụ ya. Ịghọtago? Ọ ukwu ya bụ ife a. I dutere m nwanne gị nwoke a na-eme isi ike ma ọ nwanne gị nwaanyị a na-eme isi ike, mee ya ọnụba ife ị na-ekwu. Aga m eji Obenebe ụzụ wee wee chụpụ ya mmụọ ọjọọ ahụ na-enye ya nsogbu, na-eme ya na ọ da anụ ife, na-eme ya ọ na-eme isi apụ isi apụ. Ife ọbụla ị gwara ya, ị sị ya ya emena ife a, o mee ya. Aga m eji Obenebe ụzụ a wee mee ya isi ejie ya oyi, ife ọbụla a gwara ya ọ na-eme. Maka na ife eji eme ife ka eji eme ife, Igbo bụ Igbo. Ee, ọ na-ewutekwa m na ndị Igbo be anyị na fa amarọzi ife anyị nwere. A sịkwa na ndị nwere ife ada ama ife o nwere, na onye nwere ego ada ama na o nwere ego. Na onye nọ ya n'akụkụ ga na-asị ya nna na ibukwa ike, na ịkpatagokwa ego. Ịghọtago? Ya na ọ dịla ofele ma ncha ma ncha. Ee, ị na-anya ị ga-afụ m ọmụnwa onye ozi omenala Igbo, ọ dịla ofele. Ịghọtago? So ka ọ malụ unu mmalie nna Igbo bụ Igbo.